otu ndị nwunye mmadụ na-atọkarịzịkwanụ bikonu na ife a na-adọzikwa otu ndị nwunye mmadụ na nke ikpeazụ abụzikwa vavava a na-adọzikwa ya ka jenereta pass my neighbor. Hei, ụmụ nwoke wee tinye iji ụtụ amụ atụwuti ndị nwunye mmadụ na onye akakwazi mma ọna bụ na ndị nwunye mmadụ na-agbakwazi mmiri ka ọ n'ofe akakwazi ụmụ agbọghọ eti mgbu ọtụ. Hei, nke bụzi na ife a na-eso ọhụfa na nke ikpeazụ abụzikwa sewa ejide ya na-adọ ya vavava. Bịakwanụ ka unu nụrụ ka eti wee jide nwoke a na-akpọ ịgba ebe o jidere nwunye mmadụ wee na-agba ya iche na mmadụ bụ ewu. Hei, na nke kachazikwa nke bụ na ife ala nya bụ nwaanyị ala nke anụnwa osịrị patị ka ogene echekwa na atị na ụmụ nwoke na-aṅụ ala ikpu a na-ede ewee lawa ọchụ. Ala nke anụnwa otu na ala nwa na-aya da aṅụ ikpu wee na-ede maka na ala nke a amahụ na osịrị patị kakwa nke a mmahụ ha na ịfụ ala nke anụnwa ọta na nke a ga a na-akpọ tee nke a tapịa ga atapịa onye ka ịma ji eburu na-aṅụ ala nwunye mmadụ ka ịma ji eburu na-aṅụ ewee na-etiri ya mgbu ọchụ ewee jidebe ebefa na-abụ na-agba iche na mmadụ bụ ewu. Hei, nke bụ na ndị ole obodo wee gbakọjuo ebe onu na-afụ maka na fa na-aba eyi ozikwa akwa enu n'ahụ ma na-eyibe fa sọsọ nke a na n'ahụ maka nya bụ ife na-emekwa na Ebonyi steeti n'ụzọ Abakeleke. Ewee jide ịma wee kụpịa ife na-ekweri ya egwu ọbara wee ju ịma n'ahụ ewee na-ajụ ịma ịlala ọchụ nwaanyị nọ na dịka ọ na ịlahụ ịma afọ dịkwa onu o ji ekwu okwu. Ewee kụrụ egwu wee tụfa n'azụ ụfọdụ ndị nne nwaanyị na-edife ndị nke nwaanyị chiri obi akwa ka achị ya ka ọ marụ ụmụ nwoke na-akụ ya ụfọdụ titi ka uwe ya ndị nne nwaanyị na-ebe ahụ ekwetaghị ka aka uwe nke nwaanyị a na-azụ nke nwaanyị etinyekwo nke nwaanyị ụdịka ife etiri ịma unu fụ azụ ịma hei eji ịtarị na nkụrụ wee wụ ya ahụ amakwọ nna nwoke anọ ya anakwa nya bụ ije maka na azụ ya niile ebụzisa akpụ isie niile mmemme ọbara na-agụsisi ya n'ahụ wee na-eficha amụọ na atụkwuru ya ife n'afọ ịfụ nwoke a ife akụrụ ya hei fe akụpụkwa nwoke elepụti bunata amakwa na ọdụghị ife anụnwa na ọka ya ejekwa n'otu ndị nwunye mmadụ ọzọ. Hei, ọ nakwa ije a ofu ọchụ nwunye mmadụ ọ na-agba inyegodi ya for free ọ na-agba o nwere ike ịkwụ aja yipụsịrị pati ya ebe ọ na-agba ọtọ maka na ife ndị a emere ya echefu unu mana o nwere apa a na-akpọ echefu mgbe ọbụla ịfụrụ nya bụ apa iwee cheta ife mere na 1970 ụdịka ife anụnwa ka emere ịma n'ahụ nke nwaanyị ifegharị ọka na-achagharị anya na-ete ife na ana na-atụchasị aka ya a na-atị ya wenyite ihu ya enu ọ na-ekpuchi ihu ya fetiokwa nke nwaanyị ụdịka ife etiri ịma bụ onye bunara nya bụ ọchụ ya na nke nwaanyị jela. Hei, ndị mmadụ na-ajụzi onye nwe ebe faladebe bife ejidefa na fa anyụgokwa bife aka na-abụ wee gbarụfe otu aka maka ha na-akọwa n'ọdụkwa ka ebe fa na-eti mgbu ọchụ ka anụ wee jidefa. Amakwọ nọ na mbụbọ ka fa n'ala ka ọ na-abụ nọọ ịma ajelube di nke nwaanyị wee nọrụ n'enu akwa nwoke ibie wee na-etiwari nwunye. Hei, ọ dụkwa ka atị na ọhụta akavalawa na-edebufe ede na otegori ịma na-abịa wee na-ekwogwarị ọchụ nwaanyị mmadụ. Nwoke nwe ụlọ wee debirifa wee nwụfa kachi m bikonu ka njụanụ ọ na-abụ gịnị butezi na nwaanyị na-anụ di ya akpọbata nwoke n'ụlọ ebe ya na di ya ebi a na-alarị ya ọchụ ọ na di ya amaghị ala ka ọ na di ya amaghị ebe ọ ya emetụ nwunye ya aka o tie mkpu ọchụ gbarị ya mmiri nyụgharị ya mmiri na-ana eji ala ọchụ ka ọ na ya bụ nwoke amaghị ala ka ọ na-ego ka ọ ha enye nwunye ya kedụzi ife ya eme nwunye ije eburu nwoke ọzọ ọ na-alarị ya ọchụ. Hei, egburukwa nwoke na-anụ nwaanyị ọ bụrụ na nwunye ya na-anọ n'ụlọ jekwa chọọ bizinesi ihe ebidori ya ọkwa ịnọ n'ụlọ anụnwa na ego adịghị fa n'aka na-emekwa ụfọdụ fa na-ene nwoke anya n'ihu. Hei, jekwa chọọ bizinesi ihe ebidori ya ka ọ dịkwa bizi na-enyere onwe ya aka na-afụ ego o ji egoru ụmụ ulughuru ife onidiri ọ bụrụ na onye kagoro ya ogoru o buru iti igoro ya o jegoru o bụrụ akwa ụmụ nwaanyị ibi ya na-eyi igoro ya ogoru o buru chumosịrị pati ogoru mana nke idebe fa n'ụlọ anụnwa ihe enyefe ego ịma ha alafe ọchụ onwe nke ịpatịta nekwa ka ụmụ nwoke ọzọ dọrọ nwunye vavava nekwa ka eji ụtụ amụ wee tụrie nwunye gị iti. Hei, jekwa chọọ ife ihe ebidoro nwunye ịkadodo ndụ ọka na-agbabata nwoke n'ala imajin na ọ bụ oze na-enwụrụ anwụ. Atọ ọnụọbeghị iche na mmadụ bụ egwu ewerubeghi na-agbarizi iche na mmadụ bụ egwu na-alazi alapụ tibu n'ala onye nwefe o nwezi ike nwoke a na-atị na ị na-ala nwaanyị ajadu na ya atụ ụjọ di ya ya eti n'enyikunyi ọga nekwa onwe gị anya kịta ịdị ndụ rikwa ife goro mekwa ife goro
nekwa mgbe ị dị ndụ ka nwunye m jidere ọchụ na-etewati were ya na-eke ndị mmadụ a na-atụrụ ya otu amụ. Imagine na ịnwụzie hei okotorigba be ga atọ ọnụ iche na mmadụ be egwu. Ọgwụ nke nnọtị ka m wetara unu na ịchọ ịnene nya bụ